ntorobịa obodo Nsugbe dị na kansụl ime obodo Anambra East ebekugo gọvanọ Chukwuma Soludo ka o neba anya n'ofufu nke otu n'ime ụmụ ha ndị nwoke bụ Chief Onyedika Debua, onye a na-akpọkali Onyedika Iyi, bụ onye nke ewetara akụkọ na ọ malitere ifu efu kemgbe abalị 5 gara aga mana onwebeghị ebe esi wee nụta nkụtụ ya. Ha mere ikpo okwu a oge ha mere njem ngagharị iwe udo bụ nke were ọnọdụ n'obodo ahụ ka e nwechara nzukọ mkpọtụrụ nke ndị ntorobịa n'ọkịka izu Nsugbe. Ngozi Obileri onye nta akụkọ anyị gara n'ebe ahụ wee kọrọ anyị ka ya bụ olu si gbuo abụọ. Ọtụtụ ndị ntorobịa nọ n'obodo ahụ bụ ndị gụnyere Maazị Michael Igboeke na Frank Ajana, onye kwuru n'aha ụmụada Nsugbe, kọwara na ha agaghị ejikọbazi aka ha ọnụ na-elele ebe a na-atọrọ ụmụ ha n'otu n'otu na-amaghị ebe akpọ ha gaba, ma cheta na ọ bụ otu ahụ ka esiri wee bịa gbuo ụmụ ha mmadụ abụọ n'afọ 2023 n'ime be ha. O kwuzie gọọmenti Anambra Steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka. N'okwu ya, ngwa ngwa ha gwuru egwu ngagharị iwe wee gaa na be okenye nke Nsugbe bụ Chief Chukwulozie Ogunkwọ. Onye isi APGA nke Nsugbe Ward 1 bụ Maazị Chukwunonso Onwuzulike kọwara na ya bụ onye ha na-achọ achọ bụ Chief Debua bụkwa otu n'ime onye ndị eze Nsugbe, bụrụkwa onye jibu ọkwa onye isi ndị nchekwa na nhazi Nsugbe niile na mgbe gara aga, bụ nke onye ọ kọwara na ha bịara duru ụbọchị Wenezdee gara aga n'abalị ma na-ewetaghị ozi kwụ ọtọ site n'aka ndị uwe ojii, ma kọwaa na ha agachala na ụlọ ndị uwe ojii nke dị n'Otu Ọcha, nke dị na 33 na Area Command Onitsha, CPS Onitsha, State CID nke dị n'Ọka na Zone 13 nke dị n'Ugbo ebe ha na-achọ ya, ma ebe ndị ahụ na-agwara ha na onweghị onye dị otu ahụ nọ na ebe niile ahụ ha gara. Ndị ọzọ kwugara okwu bụ ndị gụnyere osote onye ndu ndị kanselọs nke Anambra East bụ Maazị Francis Amuzie na onye okenye nke Nsugbe bụ Chief Chukwulozie Ogunkwọ kọtọrọ ya bụ ọnọdụ ma kọwaa na onwebeghị onye bịaranụ kọọ ma ọ bụ kwuo na ya bụ onye a na-achọ achọ mere ihe ọbụla tupu ha bịa kpụrụ ya, ma kemgbe ahụ akpụrụ ya, ma na-arịọzi gọọmenti Anambra Steeti na ọchịchị nọ na Anambra East ka ha bikodo ododo tinye ya na ya bụ okwu ka e wee nwee ike hụ na Chief Debua bụ onye a napụtara n'aka ndị ahụ bịara tọrọ ya ma mee ka ọ pụta na ndụ. Site na ọkịka izu Nsugbe, abụ m Ngozi Obileri.